Aha m bụ Ujunwa Obodoukwu. Abụ m onye Obodoukwu na-arụ na Microfinance Bank. Ihe anyị na-eme n'ụbọchị taa bụ anyị na-emepe ụlọ ọhụrụ nke anyị rụrụ. Obodoukwu Microfinance wee ebe a na-enyere ụmụ ogbenye aka. Abụ m Head of Marketing Department. Ana m ayọ ndị be anyị, ndị Obodoukwu, ndị Uruala, ndị Osina, ndị Isiokwu, ndị Akpọlụ, ha bịa mepere anyị akaụntụ. Anyị na-enye savisi ọbụla ị chọrọ. Ọ bịa na loan, anyị na-enye loan. Abịakwana na imepe savings account, anyị na-eme ihe ndị a. Anyị nwere other products like savings account, current, loan. Anyị na-emepekwara ụmụaka na-eto eto akaụntụ nke ọ bụ ha na-eto, a na-esave ego, ihe ha na-arụta ego ha na-esave. Mgbe ha ga-eruzie ịba nnukwu ụlọ akwụkwọ, ọ na-enyere ha aka iji na-egbo mkpa dara ha nọ. Abịa na loan, anyị na-enye loan. Anyị na-enyere ndị ime ahịa, ndị na-ere ahịa aka ị na-ebum their business site n'inye ha loan. Abịakwanụ na current account, anyị na-enyekwa aka na-enyere ndị ọgaranya anyị aka ha nwee ike business ha na-aga nke ọma. Then abịa na nke anyị na-akpọ thrift service. Thrift service a bụ daily contribution. Ndị na-ere ahịa n'ime ahịa, time ị ga-eji bịa na bankị a na-egbugo oge ọtụtụ na-atụ ụjọ ịbịa bankị. Anyị na-aga n'ụlọ, na-agakwa n'ahịa dị iche iche na-anakọ isi ego. So anyị na-arịọ unu ka unu bịa mepere anyị akaụntụ. Anyị ga-enye unu savisi ọbụla unu chọrọ na-enweghị nsogbu ọbụla.